afụfụ a na-ata na Nigeria afụfụ a na-akwadokwa na ịkwụsị ka efe mere ọda akwazi ekwu Nigerian youth ba na ezigbo aka ọkacha ndị na-ada elinwu nri ọnụ. Obi Kubana pụtara open ba APC ozori ezo ọnụ Obi Kubana kada bụ onye APC. Kubana chief priest na onwe ya APC. Your duty in on social media na-akpọ fi na-akọfe ọnụ ịkọcha afọ ọnụ APC fanọ ya ihe eje chụpụfa na APC. Ego federal government ya na-ebunye fafa ga na-erizi kịta ihe eje napụfa dị ego. The answer is no. Ifuru mbọsị poor people nọ na Nigeria ga-akwụsị nzuzu ịdị na-akpọ iyi you are an idiot, you were a fool, you don't know anything, I thought you have sense. But ndị poor people ga-akwụsị this rubbish. See, ebe ọ bụ na this rich men again go up against us. Kedu ife anyị ga-eme? But they can never ask that question. Also sabo idiot ịmara ife after ịkpọchara iyi niile ị na-akpụ ego adị. Ego federal government na-ebunye fafa na-eri fa na-emere onwe fe enjoy. Ife niile fa na-eme na-eje m obodo oyibo na-ego moto na-ego ụlọ ịtụkwuru ofu ebe na-akpọ sọsọ iyi. Iche n'ihi na-egbu mmadụ. Iche n'ihi na-egbu mmadụ. VDM apụta gwụ na Obi Kubana na ana iyi na o jegoje baa ya APC gwacha unu ya na-emekọrọ onwe ife ọ na-eme na-emere onwe ya enjoy na-eje obodo dị iche iche na-akpọ nwaanyị na-eje matem na-eme ife niile. Obi Kubana ọpụana na APC. The answer is no. Kubana chief priest na onwe ya ọ na-afazia ma ibu Tinubu n'isi buru ma Chetima n'isi ị na-akpọfe iyi ịkwacha afọ iyi ị na-aya adịja na-ata ahụfụ. Inwe two option. Option 1 ọ bụrụ na ịlaikọrọ APC ịba the other party. That nkwa village movement ka ọkede ka a na-akpọ that one. Ma ọ bụ ị support wa ndị si ike Nigeria agwụgofa. Choose ofu ife. Obi Kubana fa go APC soro Tinubu. Odorogo obi mwa. Enwekwa ndị nke na-aza city boy enwe ndị nke village boy. Ọ bụrụ ndị village boy e join ya. Ọ bụrụ na ị chọrọ ndị village boy enwe ndị si ike Nigeria agwụgofa si ka obodo ka onye ọbụla nọrọ nke ya. Gịnị mere na ikwudosiri ike na ndị dị otu a? Ajụ ka na-ajụ unu. Unu echi inwe ihe a na unu na-adị akpọmadụ ike ọ da-agwụdo unu. Obi Kubana you are an idiot. I'm ashamed of you. Onye na-asị you are ashamed of na-emere onwe ya enjoy na-eje obodo Igbo onwe ya obodo Igbo na-eme ife niile ịtụkwuru one place na one room ịnọ mosquito na-ata gị ịmara mgbe a ga-egbu gị na-asị that you are ashamed. Enwe vidio mmadụ sendịrị ma mmadụ m obodo emere ife a egbutosịrị ndị mmadụ ana niile ọ dị ka ọ na n'ugwu Hausa bepụsịa ndị mmadụ isi. Onye post ụda vidio bụ English Alhaji ikiri dịtị na ebe akwa ife a bụ ụmụ ndị mmadụ mpa ndị mmadụ ụmụ nwanne ndị mmadụ bepụsị afọ isi amara m ndị mere amara m ndị Boko Haram amara m ndị afọ a na-akpọzikwute akarị ife a bụ ndị mmadụ ka egbutọsị gị nwe ifiri enyi ike agwọ gị na iwe na-ewe gị all you do is insult ịkpọcha iyi ahụfụ ị na-ata ọ bụ na ijila ndị ọdụ ụgwọ ịka ji ya ụgwọ ọ bụ na ikwube school fees ịka ji school fees ọ bụ na iri iri ego phone ịka na iri ego phone sọsọ ife dị nwe bụ ikpo iyi time iji akpọ iyi were ya chụọ ofu ebe fees ya onwe gị the powerful that place. Ọ bụrụ the other party ifanye onwe gị ebe a bụrụ the thing n'isi ya end ya once and for all. Ọ bụrụ movement na ịchọrọzi Nigeria na ịchọrọ ike Nigeria gwe gị na iso na ndị nke ga-eke obodo ikwudosie ike ebe a bụ okwuru ofu ebe akwụsịrị ihe nwere ihe na-agba enwere ife ọ na-emetụta ihe na-akpọ enwere any meaning nwanne ụtụtụ ihe na-akpọ enwere any meaning dị ka ọ na-amụta bido from January bụ Obi Kubana iyi ruo gbasara ọrịa onye abụ ebilonia onye abụ gịnị ebilonia na-emere onwe enjoy buru bulletproof ka ga-abụ na ịgbagodi ya gbọ na bulletproof ka imeru nwunye nso ndị polisi kara ya alụ. So what are you going to do? You know, on social media you are an idiot, you don't know anything, I'm ashamed of them, God forbid ikwu ericha ihe na ya adịja na anwụ na-agụ. Poor people ekwesịghị ijudo onye ọbụla dị poor wụrụ mma gbuchicha onye ọbụla ụkwụ maka na isi ya dara anyị mma. This big man ga na-eme something anyị na-akpọsụ iyi kama anyị ga-etukwuru na jụọ kedu ife anyị ga-eme ka anyị kwụsị ịta afọ n'aka these people. Ọ bụrụ ya ka ị na-eche ife ị na-eche bụ ịkpọ ndị mmadụ iyi. Enwe ndị si na fa chọrọzi Nigeria ike Nigeria gosi ka obodo why not ijekwuru these people stand there with them firm buru the thing n'isi na-eti dị mgbu ị chọrọ ime ya. Enwere ndị nke si na afa bụ village boy ndị otu Peter Obi na ndị nke ọzọ
chekwurukwana ndị nke dị otu a stand ya with them buru ya n'isi. The answer is no. O just ịtụkwuru na be gị nna ye Obi Kubana I'm ashamed of you. Kubana chief priest I'm ashamed of you. This one I'm ashamed of you. Eze Daru onye nke I'm ashamed of you. Ikwucha ya what happened? Ikwucha ya what happened? Obi Kubana post ebe ọ na-egwu mmiri n'enu ụlọ. N'enu ụlọ ka arụ grass tu swimming pool. Ọ ebe na-egwuru onwe mmiri. Ụdị ebe Obi Kubana na-egwu mmiri anọ m n'Europe quite alright mana nchọta ụdị ebe mmadụ enweghị eme akwụ meji weje na press. Mana Obi Kubana bịa na Nigeria bịa America ka ọ bụ weje je ebe a je na-egwuru onwe mmiri. Gụ wee tukwu na Facebook na-akpụ ya iyi. Kedu ebe iyi anụmanụ dị ka gị na-akpọ na-emetụta ya? Unu amajụ ọgajụ ọcha. Achọ ike Nigeria agwụgo. Anyị chọrọ nnwere onwe. Ọ bụrụ ebe a ka kwudosie ike. Ọ bụrụ ndị otu Peter Obi ka iso sosie ike. Ọ jọsi tukwuru ana na-akpọsọ iyi na-agbaso mba. Nyesie Tinubu arịgorikwa na press. Ị kọntinu kwa baba mba. Nke unu na-akpọ VDM. Kpọchọ Obi Kubana iyi. Bacha mba ife okwu maka Obi Kubana. Kedu ebe ọkwụ nye nwere onwe akwụ? And ọ sị gị na ọ chọrọ the betterment of Nigeria. Mana o nwere stand. Ọ bụrụ ndị si n'ike Nigeria gwa na ọ na-eri nwere onwe ka ọ na-asọpọtụ. Ọ bụrụ ndị village boy si na ba chọrọ ndị nke Tinubu ka ọ na-asọpọtụ. Ọ just ọfọdụ aka na ụlọ onwe ya. Obi Kubana if you want talk una na-etu ya afa. Kedu stand ya? Mgbe ọbụla mmadụ sịrị gị na ọ nwere stand mana ọ chọrọ ka ife dị mma ma na onye dị very mean and wicked. Because onye kwuru that mana akwa that the same people nọ na power ka ya wegwu over. Ya ma o ji wee sị gị na ọ nwere stand na ọ chọrọ ịma. Onye siri ike sikarị nka ya emerikwa. Mana onye nke afọ na ọ na-agbani enye ya support onwe iko merizie ndị nke siri ike. Mana onye asịrị gị achọghị m ịnwe. I'm not supporting any party. All I need is the betterment of Nigeria. Let all these things stop. Kedu ndị ga stop ya? Odo mụ na gaghị na-abịa na Nigeria na party sikarịcha kịta bụ APC. Ọ sị gị na ọ chọrọ the betterment of Nigeria. Support all the other party. Everyone like in Nigeria. We go support the village movement. For all the latest member. Onyefa. Kunu power ba. O mekwu ya. Ofodo oru onwe ya ka na-enwe form. Bunu na ọ chọrọ the betterment of Nigeria. Agwa mu otu ọnọ na ike Nigeria agwụ. Anything gbasa Nigeria will not support. Man the city, man the party nka, man the party nka. I cannot support any party. Ike Nigeria agwụ na. I am tired. Nna ma anwụọ na Nigeria. Enwere ofu ngwuri fe Nigeria merufa. Ọ na-abụsị mụ akafa ga-emerụ. Nigeria ọ dịrị mma mgbafuo na Nigeria bịa obodo oyi na-atụ m. O nwere ebe nche ije kịta ịpụ n'iro na snow dachiri ebe niile. Mana gụnwa fili na aka nwe otu a esi wee meta Nigeria. Gịnị stop oge support the other party? Oruo 2027 na ka unu chara ọkụ. Ka unu jiri ebe niile kwatọ unu ayara eme. Oruo 2027 kịta VDM akpọrọ ụmụ nwaanyị na-ama mma na ebe o si apụta na-abara onwe n'ofu hotel. Na ọrụzi ebe a chọọ ofu vidiyo onye Igbo mee na-anara unu. Unu na-etu ya afa. Unu tụcha ya afa Tinubu ewin asụ wee Tinubu in. Ọ na-achitekwa azụ. This government ji wee mee nka. But mgbe ọ dị ka enwere opportunity inwe ife a ga-eme maka government a ochinye aka enugwu na enwere onye ọ na-support ifuru unu niile. Ekirichego bụ ndị ojii nye mere na mmadụ ejibezi abịa eti mgbu. Ka ndị na-agwa. People that cannot reason. People that can never make use of their brain. So if I them have insult. Apart from insult, nothing else. Jụọ onwe gị ajụjụ. Otu ihe nọkịta ihe na-ekiri m gịnị ka ị na-asọpọtụ nkịta asọ onye amụrụ na Nigeria are you na-asọpọtụ movement n'ike Nigeria ugbo ka obodo ka ndị ọbụla nọrọ nkịta ị na-asọpọtụ ndị saịdị nke Peter Obi ndị ememafa ADC ka ọ gịnị ka a na-abụ ka ọ bụ ndị APC ka ịjọsụ n'ọnụ utu a na-achọ ka ife dị mma kedu otu o esi wee dị mma ajụ ka na-ajụ gị onye ọbụla na-ekiri ọchọ nke ide efe stand ya na ụtụ mụ agwa m unu nke stand bụ ike Nigeria ugbo m ndị ọbụla nọrọ nkefa oifen standing ya ndị obodo ọbụla nọrọ nkefa ichi iju ugwu Hausa ịma na ị na-eje obodo ndị ọzọ ichi iju obodo ndị Yoruba ịma na ị na-eje fanachi bịa na nka ife ama na ha na-abịa na nka enwe iwu anyị tinye ebe anyị fe sori ya anyị jee ebe fa enwe iwu fa tinye anyị sori ya gbatu ndị ọbụla nọrọ nkefa ọ nke mụ stand ekwu m nke m open so gụwa na onwe gị na-ekiri m kedu nke stand kechukwuda ya nke stand or in Obi Kubana you were fool. You don't know anything. I'm ashamed of them. I know man they the wretched idiot. I go and I go they again they ashamed of Obi Kubana. Not by APC. Oh you are can what is you? Oboro
na ndị ojii na-eche eche mgbe Obi Kubana ba APC onye ọbụla ka iji iwe wee baa nwere onwe even ndị na-ada sọpọtụ bụ ka ndị ọbụla nọrọ nkata ga-ejizi iwe maa na enwere ọzọkwa onye kwụ for them na all these billionaires niile achọrọ ịma but you did not do it. Itukwurukwa na sọsọ iyi ka ị na-akpọ Obi Kubana si iyi ka ị na-akpọ Obi Kubana and ị nwere stand ị nwekwa stand o achọrọ m ka ị dere m kedu ebe ịkwụ akwụ kedu ebe ịkwụ maka ọ na-abịa ikiricha ndị ojii na-agụ akwa. They can never make use of their brain apart from insult. Only thought about them win. So I thought this guy have sense before. You are an idiot. You are a fool. You don't know anything. So yeah. Onya kucha ojede na nabaro nwe ora chọ ni oye. Orukwe chọ na chitekwa okwu the same thing. Stand the good of webe. Do more enwe people stand the gas in ka ha ga-ama ife ga-eme. Ọ bụrụ na otu onye nọkịta na ị ka nwee hope na Nigeria. This party ndị nke Peter Obi jeburu ya n'isi tibe mgbu about it tisibe mgbu ike about that party tisibe mgbu ike ọ bụrụ iwu ka ọ bụ na iso na ndị gasị na ha chọrọzi Nigeria ọ bụrụ iwu ka ọ bụ and nobody can force you so ebe ka nwee hope n'ife gbasara Nigeria and them na APC achigo 4 years that 4 years fachi sa akwa ka ị na-ebe ọ dịghị ka fachi and that 4 years obi ewe dịghị mma okay mgbasị I support go didn't think side in cause. At least even in an ginger. But the answer is no. Unu pocha yi di neran, or dun go ruo nesi, unu go to so chuputinibu. Unu wiki kwa many brand unu chuputinibu nesi. Ajoka na ajoka. Even party nke ndị Peter Obi nwa unu na-eme, ikwara support ebe a. Biakwa anụ ka amara otu anyị esi wee mee ka anyị nwere onwe anyị ekwere asọpọtụ ọjọsi tukwuru na akpọsi iyi na-akpọ kedu ofu uru ọ ga-amụta ọ bụrụ na ndị mmadụ kịta asị na ike Naijiria agwụva na achọrọ nwere onwe ndị na-achọ nwere onwe bịazi abịa dị too much overcome ndị nwesef ndị nwa na-ekwu okwu politics ndị nwa na-ekwu okwu APC na ndị nka ebe niile agbawara aghara onye ọbụla ama nke a ga-eme mana enwere ụdị nke na-asọpọtụ nwere nke ebe ịkwụ akwụ ndị nke chọrọ support fa ndị nke chọrọ support fa ndị nke chọrọ support fa if you be tukwana na condemn everybody no around you stand with working Nigeria so kedu party na support you can't just stand with working Nigeria for duaka ikwesi ikwuru ofele buru the team ni and if government you ebe ọ bụla ị na support kita ị ga-adị very active on it ọ bụrụ kwa ị na support Peter Obi Peter Obi jebe no ọ bụrụ like that ị ga-ebu ya n'isi na-eti mkpu na-echinja people if ọ bụ na stand for kita buru the team n'isi na-eti mkpu na-echinja people on it Urman second term ndị gọọmenti na-adị bad ma agodi ka first term adị una na-eti mkpu ka efọ dị ka eme na second term at the end of the day ọgwụ aka ya tadị afọ ọ bụrụ na onye a ga-egbu ọgụ ọ bụrụ na onwe ga-amara mmiri ọgụ ọ bụrụ na onwe ga-ata afọ ọgụ all those people ị na-akpọ iyi agafekwa ife niile so mụ na gị ka nọ na ana ga-ama kedu ife anyị ga-eme onwe anyị ka anyị wee si ebe a wee pụta ọ dị ka ife ifu VDM na B-Road na-eme na social media ụfọdụ buru enemy to B-Road ụfọdụ buru enemy to very dark man enwe nkwa eso njọrọ ejo gị onwe ka nsogbu si wee dị kịta na enwe ndị ga-anarị B-Road nwere n'opposition ịkpọrọ family ya niile narị very dark man no position ịkpọrọ family ya niile narị kedu maka gị na your family ihe anaghị nwudu na onwe gị ma bụrụzi nke your family mana ị ka nwee time soro fa na-aghara na social media people ị ma na-emeke billions una nwe ego mu very dark man na-emeke na social media una nwe ego na B-Road onwe ya na-emeke go na nwe ikere gị na-emeke ipolo na emeto both of them fa ndị unu fo na-akọrọ ya akọ to you fa na bụ na turu dị n'ime obi fa na-esesa onwe fa okwu akwa ife obi kiche ndị na-amara na ndị a na-abụ sef nwe ike na-aba nkata na phone enwe ike na enwe intelligence report ayọta ifu na VDM na B-Road na-ekwu okwu na phone everyday because etu mgbe izi ka m bịa afọ na ọ dịka at a time mgbe nyochazi these two people mana fa na-enwere phone ime investigation ifu na these two people na-aba nkata na phone na-esendịrị onwe fa message na WhatsApp
because unu na-afụ vidiyo na ọ dị so special na ode eme ife nlekọ na ọ na-eme nke ọ na-abụ na-ezuzu datin na-ekiri unu mana ife niile na-eme na Edo steeti ya is not talking about it. Mana ọ bụrụ ya ka nji wee bịa ife nji wee bịa bụ chọrọ ofu ebe stand ya. Obi Cubana accept to go his fate join ya APC. Cubana chief priest is sent in. Go on onwe gị ebe ọ bụ na ịdọrọ happy with Nigeria. What are you doing about it? What are you doing about it? Gị ka nna ajụ gịnị ka ị na-eme? Ajụ ka nna ajụ what are you doing? Iche na ọba ya ikpo oyi, iche na ọba ya iwe. Support one thing. Support ofu ebe. Imagine na all the people no Nigeria sị na factors Nigeria na ike Nigeria gwe Nigeria enwere isi. Support one stand. Then ndị nke sị na fashion the betterment of Nigeria a support one side. Ifu kita ka Nigeria ga-esi wee na-abọbụrụ America a na-ekwu okwu na ga-akwa fa ga-adị nchọsọ ibesi Nigeria because fa mana dịsi nsogbu na achọghị ịkarịfa. And some African countries amago na onwe ka nsogbu si wee daa na Nigeria na ọfa ga-ata afụ ya because Nigerian population dị too much. Fa nuje any country fa ga-etipịa that country. So onye ọbụla ga-abịa tinye bi ya ọnụ. But nke unu ada eme ya. Unu amarụ na otu nsi wee gba nkịtị bụ the same APC ka unu na-enye free access. O nwefe na-aza na unu na-aza arụfa ụzọ. And Nigeria adọrọ mma a na-egbu ndị mmadụ. VDM pụta ọkpọpụta unu na-eme clean up. Ọkpọpụta unu na obodo ọbụla a na-eme clean up na ya gosi na the citizen si na ndị mmadụ na-agba na they want to support. Onye bụ that thing unu na-eme. Ọ nwa nwanne anyị nwoke kpọrọ the other day mgbe na-eme program. Ọ da support ife ndị ekwu mana atizi ekene Chukwu daga kwuru eziokwu. Akwifu clean up a unu bụ ndị rata na-eme. Onye unu na-promote bụ Bola Ahmed Tinubu. To the international community unu na-promote that man. Ngwa unu videos ebe unu na-efisha main road. That man na-ese negasị ma UN ma US ebe akwa. O nwere one simple question. Ọ ga-ajụ. Ọ bụrụ na obodo ya kpọrọ ya sị na ọ na-egbu mmadụ na ọ bụrụ ezigbo mmadụ, gịnị mekwa na faji wepụta na-efishasị ebe niile dị happy? Can you answer the question? Mmadụ jụọ this question kịta gịnị ka ị ga-aza? Ịpụta kịta isi na Nigeria adọrọ mma, gọọmenti na-egbu ndị mmadụ, ada akwụ ụgwọ, ada akwụ adọrọ mmiri adọrọ, mmadụ wee jụọ gị na wee na-efishasị main road dị happy. Gịnị mere gị ji wee dị happy? Gịnị ka ị ga-aza? Black people don't reason and don't know them. A ga-egbucha ndị mmadụ agbọpụta unu na na-aza main road, iricha akwa na-agba egwu na-awụnye elu na-aza main road. Ọ kama unu ga-ekwu maka justice ndị egburu ka ndị egburu egbu nweta justice. Ọ bụla ọgbaka gbasara ọrụ nje gbasara unu ibe kpocha deti na-awụnye elu. Onye kwuo iwu na-akpọbi ya iyi. Unu echefuo na destin unu na-eme bụ onye na-achị obodo ka unu na-enye credit of that. Kedu onye na-achị obodo? Onye jụọ ga-esi na rekọrọ Bola Ahmed Tinubu nwere na-epromote because of your stupidity. Because of your ignorance, you need promote that person is in hate. Imaro. Jụọ onwe gị ajụjụ. Obodo a na-egbu mmadụ, egbucha mmadụ. Onye sị na ọ fụrụ obodo a n'anya, ọrụ ịkpọpụta ka abịa nweta justice for ndị egburu egbu. Ọ bụrụ ya, ọ ịkpọpụta unu ka unu bịa na-ekpocha main road. Na-ekpochasị deta na-eme unu vidio na-epost. Ndị gọọmenti ewere ya na-ese ndị to international community. Okwu ifuru unu ike unu abụ na m. Unu anyị nwere afọ na mmadụ ejizi ga-abịa na social media abịa eti mkpu for gọọmenti element ihe ọ na ike agwụna m. I am tired. And when if they can which party will win, the party get win will APC. When if they can which party will win, APC get win 100%. So as na which party will win, can you argue? Bola Ahmed Tinubu anọrọ na government ma ọnọrọ na seat. Unu achụpụnwuru ya. Mgbe ọ nọrọ na seat, ọ party ya nọ na seat. Ọ bụrụzi akịta anyanwụ na onwe tupu na that seat. Ka ị na-asị na ịmọrọ party ga-ewin. Nke a gosigoro na ị ka stand be na Nigeria, ị ka mere obodo a na-akpọ Nigeria. Mụ asịrị gị na ike Nigeria agwụgo m. Nwere ijiri nju wee gwa gị ya. Gịwa ka na-asị na ịmọrọ party ga-ewin. Meaning na ịma dịka ịma dị obodo a na-akpọ Nigeria. Before mo we gba ike Nigeria agwom na ntị gbasara Nigeria aka m ụkwụ m adịrị ya. Chima mere na-ekwu. Bola Ahmed Tinubu ga-ewin 100%. Agwa m na 2023 no ya ga-ewin that one. 2027 anya ga-ewin. Na asị na ịmọrọ party ga-ewin. Ke party ga-ewin?
this village boy unu na-eme mmadụ one na ebe a na Nigeria na-enwe 30 steeti APC apụta na idiot abịa wogbuo oke sị gị na gọvanọ bụ sọsọ 1 vote ka o nwe o chefuo na gọvanọ of that state ga control INEC chairman of that state gwa result ọ ga-akpọ ebe a na-use brain unu you people can never reason an idiot ekwesị iji okwute wee tigbu abịa gwa gị sị gị na ọsọkwa ya steeti na-eburu APC na gọvanọ bụ 1 vote ka o nwe so gọvanọ bụ 1 vote ka o nwe INEC chairman of that state kedu onye ma dị in control of that INEC chairman gọvanọ kpọọ ya na phone si ya agụ ịma na ife a na-alụ na okay sir I understand I don't worry about that he has been taken care of eruo that day na atụ ericha vote announce ọrụ unu APC 500 and something thousand vote nke a na-enwe enye okwuchi ọ na-akpọrọ onwe gọvanọ kwesịrị inye INEC chairman nsogbu gọvanọ bụ APC ọ bụzi individual isi ka ị gbara INEC chairman jebe court chief judge tụkwara na court aka onye were ya n'ọrụ the same APC were ya n'ọrụ what are you going to do eziokwu kacha mkpa bụ eziokwu ịgwara onwe gị lapụ nzuzu lapụ sentiment gwa onwe gị eziokwu isi na ịmabere onye ga-ewi na Nigeria so mmadụ kọta gị na sị gere onye ewi na Nigeria mara a sị mụ na Bola Ahmed Tinubu ga-ewi onye wini mgbe otu kwuru na seat nọ na pati ya nọ chike vote niile atụchara na Nigeria ma constitution Nigeria kwuru onye wini ya Abuja mee nka akwa nọ na Peter Obi wini Abuja wini Lagos steeti ndị mmadụ asị na aya ebego aje kọtụ ndị jọji na ebe a kwugheri kata asụ n'oyibo gbada asụ n'oyibo gbago kwughericha ife nnefe kwugheri ọtapụ ọ bụrụzi akịta anya ma tupu anya jiri aka ya kpọta mmadụ si ya gwa bụ onye isi ndị polisi kpọta nke a gwa bụ onye isi ndị amị gwa bụ onye isi ndị immigration gwa bụ onye isi ndị custom bịa bụrụ chief justice of the federation gwa bịa bụrụ nke dị otu a onye isi ndị INEC ngwaji eteki over INEC onye isi ndị immigration ngwaji nke gị ọkịta ka ị achụpụ onye a enwe ife ahụ echukwu former state Rivers State governor ọ sị na mbọsị ndị youth sịrị enough is enough ka ife niile ga-agwagharị ande eziokwu ifọrọma Peter Obi ifọrọma Atiku ifọrọma Yoruba ma ndị a niile Tinubu na afọ these people ka nkọwara gị otu Tinubu si afọ these people Tinubu na afọ these people ka ụmụazị nọzi school as in secondary school kita imoti isi afọ ụmụazị nọzi school mafa na-akpọfa n'aka je na-enyefe akara ero n'ụzọ egote akara food otu ife na abafa ga-ata mafa ruo na school otu aka Tinubu si afọ these people ịma why ọ ma na Nigerian youth dị useless so na the Nigerian youth kwesịrị ime those people ka fa nwee power ama mme kedu ebe the case ga-end na court why na chief justice of the federation na-aza Tinubu saa ọ bụrụ ife dịka na Germany ebe a na-enwe department dị iche iche enwere ife gbasara gọọmenti na chief judge so chief judge can even rule against the government but na-abịa na Nigeria ọ dịrị otu a that is the problem ị na-asị na enwere party ga-ewin so ka party ọ dị go ewin mgbe VDM gwara unu enwere party ọ na-asọpọt ịma na ọmụ ife ọ na-eme ịmara na ọ ma na APC ga-ewin ya mere nwere party ọ bụla ọchị sọpọt ịmara that statement o mege na nwere dị iche Obi Kubana na onye anụnwa the good mmadụ there that the government is not in charge when it comes to the election. Hey! The good ife mmadụ dị ndụ meghere ọnụ there na Nigeria na government adụrụ in charge when it comes to unu afụ ife mere mmadụ abịa na social media bịa etizi mkpu ọnọdụ ka ịpịa anwụta anwụrụ anwụ ịtara na ife mmadụ dị ndụ bịa meghe ọnụ there na Nigeria na government adịrị in charge ma ọ bịa na ịtụ ọchịchị gọọmenti adịrị in charge Tinubu wee win 2023 wee win 2023 even ma ndị Ghana ma ndị si elo obodo niile ife baba na-asị na Peter Obi win and the go on onwe ma ndị win so kedu onye napụziri Peter Obi ọchịchị akwụkwọ anapụrụ ya ọ bụrụ gọọmenti napụrụ ya ọgwụ anapụrụ ya na efe human being dị ndụ na-eri nri na-awụ arụ na-eku ume derụ unu bụrụ asị m bịa na social media bịa na-eti mgbu na-achọkwasị onwe m agwa
Una for the reason men una da for nka na be ekwu na social media. One ike agwụna I'm tired. When the fruit on I am tired. Ike agwụna m. Because ndị na-agwa can never reason. Otu a Nigeria no ka mmadụ gwaro gị na generation na Nigeria government adịrị in charge. Otu a Nigeria dị. 2023 enwe onye gasị na ofuru ife mee na Nigeria. Akwa vote ndị mmadụ gụchara na polling unit. Okay, ka ifu Chineke na nwanne m agbanyola video ka nje zuoro onwe m ike. No need mebere enye ndụ nsogbu. A sịrị gị na mmadụ win mgbe a gbara afa Tinubu na onye a win. Kedu celebration ndị tụnyere ya mere? Ọ bụrụ ndị mmadụ vote uri wee win eto ụtụtụ ọma. Atụsi ihe afụ ndị vote uri win ka fa na-celebrate the victory. Mana a gbara afa mmadụ na onye a win election. Enwere ebe celebrate na Nigeria. Ọ bụrụ na ana Igbo, ọ bụrụ na ndị Yoruba, ọ bụrụ na Hausa. Not just individuals ndị nọ na party bibe na-agba egwu. Enwere normal people na-celebrate ya. Ọ bụrụ nke don't discourage people. Discourage people. Go on onwe gị na-ede ife a. Mbido kịta bụ na sị na nna aba mba. Igosikwa ya ebe ị na-support anything. All to where na sị don't discourage people. That city movement a na-ekwokwu Peter Obi. Gịnị iburu gị ya n'isi? You people are cowards. Animals everywhere. Amamwa ya mazị na ka weje chi onwe na nga for useless black people. Sometimes when they would them open them power. Mbapta mazị na ndeka don see na poor family. Nwa nwa afọ gavi me run. Who anything Biafra again. But again we problem. Go home. Then meet your family in UK. Ngoji ki na fight black people ki ga fight. Onya kida na say don't discourage people. Mbona keep that go na timbu maka Peter Obi, na timbu maka ndị ADC against Tinubu. You will not do it for waka. Let's see who is going to win. Don't discourage people. Now your business now your comfort zone. Can't you come out? By now you go see them brokers every day. You may pay me. No come back that village movement. Now this guy no UK. Kalimafia MCA1. Akwi for corner bamba. Now when I support ndị Peter Obi, as in put up na support over. Nkegibu nothing. All just you took brother. Don't discourage people. Ndoji ochuku keru ndoji. Ochuku keru ndoji. Tinubu all the possible now. All the possible. They can never reason. Come and to Quran. And when there is okay fine na comfortable zone. Mayariar no. Huogu no. Tiempu no. Don't discourage people. By now, you can see on social media this village boy movement. You can see and you see the team who okay, see man. You can just sit down and fold your hand. Now say, as long as Nigerian politics is concerned today, Tinubu the wisest. As long as Nigerian politics is concerned in Nigeria now, Tinubu the wisest politician in Africa. That's the kind of Amara mo brain that man ko je chapter alu ano ọ na-alu ke nwere onye na-ebunye ya dị uche but onye nwa na afọ onye nwa bụ the wisest. If you name okay mgba na-eme election ọ dị ka anyị na ndị furu na chọrọ inwe nsogbu o mee ka onye na-anwụ ọ na-aga ọda ọ na-eme otu ozu gbaswere ya in ọkwụrụ ọtọ gbabazi ọsọ onye gwa dị na Tinubu ya 4 years ịma na ndị mmadụ na-asị ya ndị mmadụ na-afịa maybe 2 years otipia ma 1 year otipia ọ nọ 4 years nọcha 4 years kwụrụ. Enwere onye ga-achụpụ Tinubu na Nigeria. The only thing ga-eme Tinubu na Nigeria bụ na Nigerian youth sịrị anyị achọzi mana ọ bụrụ ma by party way forget it unu ama Nigeria na say that don't discourage people. Ka say watch and see bia susuru pu we rubbish watch and see akwa rubbish unu gwa na 2023 anu mana na dey watch and see akwa ifu ngwa na 2023 Bola Ahmed Tinubu is in a new president of Nigeria come 2027. There is nothing any human being can do. Omo akulia court to put video ajadebe 2023 agwa munia una nakpo mi waja oke mo otutu ọma waja 2023 ekwuru mi abara to can sit down. You are talking rubbish. It can never happen. Tinubu adigoru ma mu anụmanụ nọ na Germany ebe a mo na fa na argument that time fenche na mechizi on. E wezi nke sị na agbara ji ifi kwuru emena
Even man nke mana fa na Germany eba na mana fa na bambada de. Na kwa una mari kwife. Odun ko na chupu this man. From how? Ebe Nigerian youth to the weak and the stupid and useless at the same time. Oruokitu na mapta again. Oruokitu na mapta again. Obuka no mapta with full force so no. Nah, yeah, the APC will not win again, no. APC will not win. That word they will not win. You watch and see. But if you don't can support to APC, boom. Obi kumana na akurugo, una na agbe yi. Una agbe oburunda gi ko burunda. Oburunda gi ko burunda. Not join the APC. Go and join another party. Ebu no way this stupid man una amara ifa bu eh. Obi kumana join go APC. Mu anse achodam Nigeria. Go and onwegi choran that place it easy. You can't just fold your hand. Cho fu ebe tinyisi. Kwa yisi go fu ebe ko na afia. Unu na aka uko. Watch and see. Kere ya chupia. Court ina akwa di ije. Kere bu chief judge na eba. Kere onye bu chief judge no na court wa. On na gitiri onye na oru. Ko bu nne gitiri ya na oru. You are talking nonsense. Let's see. Ofu rubbish. Onye adikita odinana. Say you are talking nonsense. The same thing unu gbam na 2023. So if I kunu dem. Apart from you are talking nonsense, let us see. Without any action, just only thing that let us see. You are talking nonsense. You are an idiot. Let us see. So see. Naju. Look at Naju ma zen nande karo. Kedu onye kwa area chi no na bi sopta ndoji. Anazo ndoji azo. Ada zo ndoji azo. O ndoji ike gufa. Fasina facho something. Fana emezi that in India support over. Otu akese mwente ndoji. Obuna ebe keta na each company. Fu ebe ndoji na fight for their freedom na la company nyaru faka. Mana obuna akese fafa biya kunu jezo freedom unu. Mwane chefu ndoji. Omodi fede nobody knows tomorrow. And when if nobody knows tomorrow in Nigeria. Oh, nobody knows tomorrow in Nigeria. Can't you have that? Mbobu na enye hope. Nobody knows tomorrow. Ero that tomorrow. That in I am emekpa. Nobody knows tomorrow. How? And 2023, the same thing unu kwuru. Anam na social media 23. Ne timbu. Una na agbomi, una agbocha mi Tinubu arigo. Oru kwa kita mptakwa again. Una agbakwa the same munja no ra na enwere ife mu. Ichupuro Tinubu mgbe party ya no na power. Oburu si akita anyanwa bụ number 1 city. So to atukuru n'oche for presidency. When 30 states APC na Nigeria. 30 states. 30 states APC na Nigeria. There is nothing any idiot can do to take Tinubu out of that power. Because voting cannot take that man out. Politics cannot take that man out. Kobu court. Chief judge. Akwa court kunu geje. Peter Obi TV batana court. George Okridi TV. Una ama ife. Otu anu nakita. Enwe kesu o ta kwona say mu the next president of Nigeria. Edego ma fatini bunia. Because some anu bo cowards. So on social media kun dem we. So say na bamba na comment section. You people are nothing. Unu bu deka onwe di fu unu bu. Nenu ndeka chupu Tinubu never na comment ke na agbo bi ga chupu Tinubu akwa disi bu na comment so ga chupu Tinubu disi bu na comment section na ga chupu Tinubu ba yi gba agbara nzi na na agbu na eziokwu ha 2023 Nigeria si niile chọrọ Nigeria puta ju street niile obi Labour Party Mbo one guy no n'obodo a na-asị mụ na Peter Obi nsi abịa ọ bụrụ ba yi ju street na mgbe a ga-need these people ka fapụta na street you will not see them na fapụta na street na because na street dey calm dey cool na mmiri ada ezo anwụ ada acha na mgbe a ga-need these people na street you will not see anybody ọsọ ma consider ifa na otro possible no wa hai mbana aka na agwa si e matured man gbara aji amụ na eche ka na idiot na asị ya na ọ bụ na ọ bụrụ Europe ka nọ nsuwe ga aka ntị The governor of Europe can swear account. Nke abịasị is Trump, the president of America. This is another big animal that this comment. Mgbe ọbụla iwere hope gị je tinye n'ofu onye ọcha.
kịta i werugo hope gị na je tinye na Donald Trump. Ọ dịghị ka Donald Trump o chefugoro ife niile ọ ga-eme ọ ịbịa wepụrụ gị Tinubu tinyere gị onye ọzọ. The same America wepụ Jonathan. Trump ọ na-abịa inyere gị aka na Nigeria, what is he going to gain from you? Ọnụ na-amara na this world politics ka a na-eme. Kedu ife Trump ga-enweta ma ọ wepụ Tinubu tinye another person? Hai Chineke nna, why can't black people reason? Bịa Chukwu asị na ajụrụ gị ajụjụ ọgụ a kedu ndị ojii. Since niile Donald Trump na-ezusu ife niile ọ na-ezusu na America, ndị a na-egbu na Nigeria ọ kara njọ. Gịnị ka ọ ka na-eche? Before Donald Trump abịa zuzuwarịba na ọ chọrọ ije Nigeria, ndị a na-egbu mgbe na ndị a na-egbu kịta kedu nke Kanu. Egbu mmadụ 70 something last week 170 something. Kemgbe Donald Trump bido kọba akụkọ Nigeria, ndị a na-egbu kịta na ndị a na-egbu before ọbịa kedu nke Kanu. Emefe a na-egbu na Nigeria, ọ na-emefe a na-egbu. So gịnị ka ọ ka na-eche? Gịnị ka ọ ka na-eche? Mgbe ọ bụrụ na na-eche somebody ka somebody bịa mee. Amaechi bụ former Rivers State Governor. Ọ sịrị gị listen to me ka m gwa gị ife gọvanọ kwu maka na ị mara ife. Ekwesịrị iji isi pịagbu gị ka m gwa gị ife gọvanọ kwu. Former governor ọ sịrị gị na mbọsị poor youth Nigeria ga-wake up, see enough is enough, na farmer ga-agba ọsọ. A former governor bịa na kpasị kwuru open sị gị na mbọsị ndị youth ga-ewe asị gị one ka farmer dị. Ọ ga-ekwado onwe ya sị gị one ka farmer dị. Aya sa farmer dị 20,000 ka 200 million people amachụ nwa ọsọ. Ọ ife former governor mere ọnụ gbalị. Sọsọ ndị nwee power ime something na Nigeria bụ youth. Donald Trump can do nothing na Nigeria. Ife ifuru ọ na-ezuzukwa ya na-ezuzu. Donald Trump a big man dị ya bịazịa na kesi Nigeria, ọ bịa na social media na-akọ ọnụ. Onye nwee all the force ịkwatu Nigeria ma ọ bụ na ọ chọ na-akọzọ ọnụ na America. Ima many billions Nigerian government na Robin na America. Ima many billions Nigerian government na Robin. Ife otu ya ime. Ọ bụ na Donald Trump aka mana gị jụọ ma Donald Trump ọ chọ ịkwatu Nigeria onye ibe na-eme ya n'azụ. Mgbe ọ ji ejekwa bọmbụ na Iran, onwe onye gwara ọ na-eji ime. Onwe onye gwara ọ na-eji ime. Oru na nke Nigeria ọ na-asụ sọrọ ka e were wee jide gị ka ị na-enwe hope. 2023 akịta 2027 enwe ka esi wee mee anything na Donald Trump ama nkwe he can never be there eme this thing. Ọ ya ka i were onwe gị tinye taa. Why not the same person gwara ndị Nigeria na ọ dị enye visa fa je fight ya for themselves. Mgbe mmadụ sịrị gị na ọ dị enye gị visa gị je fight ya for yourself and they fight for yourself ịchọ ka onye abịanyere gị aka. Mgbe a na-eme ensas onwe maazị Nnamdi Kanu ọ sị Nigerian youth ọ bụrụ ga-hold on for 1 month because before any international community abịa tinye ọnụ n'ife ọbụla unu ga-eme nsogbu for 1 month. Or ife some of you na amaro unu ga-eme nsogbu for 1 month na that you na country. Unu megidezi nsogbu 1 month ruo ndị UN abịa. Ndị UN bịazi afịa gwa gọọmenti ife unu na-eme dị sipụrụ adọrọ mma. Even the UN game, some of you amado otu esi eme something. Onye akịta na-ede kọmenta mmetinye 500,000 na otu atinye phone number si anya kpọrọ ma na-enwe nsogbu n'obodo UN bịa gịnị ka UN na-eme. You don't know. I can bet my life na onye na-ede kọmenta mmeti 500,000 tinye phone number nya kpọọ ọgwa obodo ọbụla na-eme nsogbu UN bata kedu first 5 things UN na-eme na that country onye amaro mana oge tukwuru na-ede comment no research nothing. Akwa ndị ọcha anyị nọbịa ndị ọcha anyị nọ befa obodo niile ifuru sọsọ ife na-eche ekibu okay anyị jụọ obodo akịta gịnị ka anyị again and marụ na obodo ọbụla Donald Trump bịa ife ọbụla ọ na-eme n'obodo amecha unu akwụ ụgwọ ya mana eruo na kesi nke Nigeria kesi ebe nwe na Nigeria bụ ndị England bụ nsogbu enwe. Ọ bụ na Donald Trump chọrọ ije pịa dị Nigeria onidi ime announce ọ pịa dicheza Nigeria na-ekwu maka ya but so far na o kwupụta gị ekwupụta it's not going to be easy. It's not going to be easy. A ga-ebidozi Robin ba mana ọ bụ na ọjọọ so garụ straight no bata na Nigeria nwụrụ onye nka pịa dị ebe a ebebezi ya ka ikpe mana ọ bịa buru ụzọ kwubie egwu kọbịa ka akụkọ akọbazi ya kịta ọbụla akụkọ ndị ewuri uwe na-asụtọ ndị mmadụ na Nigeria una comment na-edeghi ife abụrụ feelings ka m gwa gị ife dị iche gị na Nigerian politician na-enwero feelings
fe nwere emotion fa na-face reality mana nke gị bụ feelings na emotion ka iji judge case. That is the problem. Nigerian politician from A to Z ada enwe feelings, fa ada enwe emotion, fa na-face reality. Mana go as a normal person, hey, ke kwa ji fe otu a ga-esi ma ndị mmadụ ga-agbachi nkịtị. Who are the people you are waiting for? Ị na-eche onye ọzọ na-eche gị. Enwe one guy n'ebe a. Ngwara ya si ya na onwe ka Tinubu si wee la Tinubu bụrụ na Tinubu win na 2023, what are you going to do? Mfagwa so na ndị mmadụ ga-agba nkịtị nsị ya anụmanụ dị ka gị na oge ewute m na mbọsa a ga-akpafa na mbọsị Tinubu ga-ewin na Nigeria na ị ga-eburu akpa gị jebe ọrụ na enwere ife ige and iruo n'ọrụ ị na-eriri onwe gị na-agba egwu n'ụzọ iruo dada akpa emecha ife niile eme mfọdụ agaghị so gbara aka na agba ndị ọsọ gbupụ asọ na si na ndị ojii enwe emini ife a bụ onye ga-abụ na na-agwa ya na Tinubu ga-ewin before na anụ saba ọgụ si ma akọsụ na ife a na ọdọrọ possible nsị agara onye ga-achụpịa Nigerian youth oke jugoro na ajụ ndị kịta na uru na-eme ife rates chọọ the betterment of Nigeria from VDM. Gịnị mere unu na-asọpọtụrụ that village movement? At least ka ebe niile hot ka Nigeria dịgoro hot unu emere VDM agwụ ndị nwere pati ọ na-asọpọtụ ife ọnọ bụ ịdọ na-achụgharị ndị ọ na-abịa ekwu maka jugoro na onwe unu ebe ọ bụ na ọ fụrụ unu n'anya ọ chọrọ ka obodo dị mma. Gịnị mere na okporo ime mmadụ na-erata nọ kpụrụ fa nche niile kponye na this village movement omekwu ya he did not do it and he will never do it and unu ga-ebe defend ya onye unu na-edefend ọ na-ata ahụhụ. VDM is not suffering. Enwero ife dị iche ndụ VDM na-ebi ya na ndụ Obi Kubana na-ebi na Nigeria. They are both enjoying themselves. As in VDM na-enjoy onwe na Nigeria office ọbụla ọ chọrọ ịba ọba ọchị ije America n'ụtụtụ oje ọchị ije China na-efe oche ọchị ije Japan oje nwaanyị ọ chọrọ ịlalị ọlarịala onwe ya ọtara ọ chọrọ ije oje. The same thing with Obi Kubana. So gị nwa kịta ị chọrọ ije obodo ebe o mere na 30 years ị chọrọ ije obodo ebe ị na-akazi nka ije nwụlọ mana ịpụta ị na Facebook ị na-anụ ọgụ na-akpọ ndị mmadụ iyi maka VDM ga can go to any country of his choice. Ụdị ụlọ ọbụla ọ chọrọ ịlụ ọrụ a ụdị moto ọbụla ọ chọrọ igo ogo onye ị ga-anọ na Facebook na-agba wọọ kịta kpọrụzikwa ndị rata ekpunye ndị village boys movement America. He can't do it because ọ gbasara ọrụ ya. Okay, ị na-ewere Obi Kubana iwe na Obi Kubana je join ya APC. Why not go on gị kpọrọ ndị nke gị join ya village boy movement ka unu wee match ndị nke Obi Kubana? You people cannot reason. That's our animals. Ọ bụrụ ndị mmadụ niile ọ bụrụ ndị ọcha ife onye ọbụla ga-efesi ka na-asị VDM. Okay, Obi Kubana abago APC. What of anyị nwee ba nke dị otu ka anyị wee match ndị APC? But you people cannot ask that question. You people can never ask that question. Oh, rattles. Next year, Tinubu adigo. Rattles. Kite etinyego 20% na ego Nigeria. As the end of the month, abakachazi account where minus 20%. And what emere anything? Ọ na-ewute. Kite ịchọzi send mmadụ ego na Nigeria. Iburugo ya chọ something ihe ede. Na nke dị kwa otu na nke dị kwa otu before I send the ego ndị obodo ndị ọzọ na-send the normal. And nobody did anything. Nobody. Ndị ojii ikwu na-agwụ na enyochasigo m unu nwanne unu awọtụrụ nothing. The time is now. When the pure businessman Chinedu, pure business guy man ọjọọ ka this VDM bụ onye bụ pure business rika na-egburu mmadụ 100 billion na Nigeria gbasara all this man. Iya ọ bịa na ọ ghọtara emotion ndị Nigeria. Ịmana ọ bụkwara memere emedati na ndị mmadụ na-eme ibi na-agba these people ife chọrọ ịnụ na-egosi ife chọrọ ịfụ. It's not that I cannot do it, but ọ dịrọ good. Jugoro onwe gị ajụjụ. Simple question. VDM isi na ịchọ ka Nigeria dị mma. Obi Kubana abago APC. Why not go ịbazi village boys movement a ka anyị mara ma ya esi ebe a wee chụpụ ndị APC. Ọsịgo na ọdụ pati ọ na-asọpọtụ ọ gbasara ọrịa. Ọ bụrụ kịta na ị nọ na village unu ka nye gị example unu na-azọ village unu igwu na-ada emeti ya and they like ka village gị and ịchọ ka village unu dị mma enwe onye nọ n'obodo unu wee ntere isi onye afọ je support bụ igwu obodo unu na-ada emeti ya and enwekwara onye ọzọ na-apụtakwa n'obodo unu and ndị mmadụ asọpọtụ go onye already. Gịnị mere na go on nwe ga meje support onye? Thank you. Only MCA1
MCA1 pụtara open support oro onwe village boys movement na ka esa mee woman bi VDM agbu na enwere onye ọ chọrọ support na enwere onye ọ chọrọ support so onye ọbụla ga-win ya win ye hakwa so onye ọbụla ga-win ya win ye nwere onye ọ chọrọ support unu aka na-etu afa rates unu dị very mutik fena na eme unu support ofu ebe nwere ọchị support and onye ọbụla gbachi nkịtị kedu ndị ga-ewin ọrụ APC onye ọbụla mechie ọrụ sị na nwere onye ọ na-support ọrụ APC ga-ewin unu amara ife ụmụ efulefu unu amara ife support ofu ebe ọsị no enwe ndị ọ na-support AMCA1 ajoin go village boys movement gịnị stop VDM join enwe this guy na support that senator Natasha gịnị mere VDM achọrọ support that guy gịnị mere VDM achọrọ support that guy unu ma the guy ndekwa mama afa the guy gịnị mere na VDM achọrọ support that guy abịa Abuja mee demonstration unu afro VDM mgbe choro be the other one o me maka maazị nna nkaru afro nwanne VDM gbara guy man onye awatara unu ojos unu ọ watara iberibe unu na-emere onwe ya enjoy unu fọ ọmarịcha nwa ngere ọ bụ weje hotel mbasị na hotel bụ iru unu kam ọgbanje aka kam nya digara na-eri ụwa adịchiji ụwa ọpụta onye mere ọnụ ji wee ka ya ọsị na o nyere Harrison 25 o'clock iji wee bịa apologize ya unu amara ife gwanụ vidio ifuru mbọsị mmekweta VDM na VDM dị pure n'ezigbo mmadụ ka ọ bụ mbọsị ọ ga-apụta open support any party with rates as a rates member niile ọsọ ya bụrụ APC but ya pụta kene ka anyị mara stand ya a man that don't have stand any man na-enwero stand n'ụwa dị very dangerous a man without stand and ịchọ ka Nigeria dị mma mụ na gị na asị kịta ka onye ọbụla mechie ọnụ ka eje ọsọ mee polisi wa kedu oge win APC ọ bụ na nwere ndị ọ na-asọpọtụ mana ọ na-akparị Obi Kuba na supporting APC why can't he support Obi ebe ọ bụ na ọ like APC if VDM don't like APC why can't he support Peter Obi una na-defend ya na ọpụta na a ga-akpụrụ ya a na-akpụrụ mmadụ na mmadụ na-asọpọtụ pati a na-akpụrụ mmadụ na mmadụ na-asọpọtụ pati na Nigeria ọsọ unu jee nụọ ọgụ ọsọ unu jee gbuo mmadụ na ọ sịrị unu ka anyị sọpọtụ na onye nka ịmakwa ọ dị rates na-apụ ana very useless and idiotic people ju na social media na-agba onwe rates ụmụ efulefu ụmụ okoko ọ bụrụ unu niile pụta na Nigeria sọpọtụ this village boys movement APC ji ekweta na ọ na-eme mgbe afọ echebezi ya ndatin fa ga-eme mana kịta afa ada echi ya ọ kpọpụta unu na Jeneficha Main Road Uficha Main Road Tinubu wrote the video, send the Arundi UN. I thought you said the masses are not happy with me. Look at them enjoying and doing sanitation. Unu susu ya recha APC wrote video unu ebu neme sanitation na agba egwu. Send the United Nations. You said that my citizens that they are not happy with me. They are not enjoying my government. Look at them enjoying themselves. They are happy. They know that I'm trying. So onye ọcha kiricha that video isi mba na atra unu amara ife enwe one woman my friend na anu the woman bibigo na America mana onye Germany ebe but that woman for that video obere akwa because ụbọchị ada my friend that thing o watara the thing we gosi nwunye that video nwunye we for the video we sia a na-egbu ndị mmadụ na Nigeria unu na-achọ ka Donald Trump pụta the same unu ma bịa na medicine na amụ for example kita na otu ọnọ kita bụ nyanwa afa na we German woman onye ọcha si na ọ bụrụ onye nwa kita si na ọ chọrọ ịbịa Nigeria ka ọ bịa nyela aka na ife na-eme na Nigeria na ọfụ this video no ga-ege my friend we kpọ ngwe sima gbara nze that thing kwuru bụ eziokwu nsi ya gịnị bụ eziokwu ọsọ na gbunye for that video na abamba nsi na ide eche onye ma mgbe mgba ga-eme argument na ndị happy na igosiri ya nwunye gị jela akwụkwọ bụrụkwa onye ọcha wụtara ụwa o wee the same thing ngwa gị o ife VDM na-use na-eme ife ọ na-use unu eme ọpụta unu eje na-eme clean up n'obodo a na-egbu mmadụ Victor Tụtụọma n'obodo a na-egbu mmadụ obodo ọkụ adọrọ mmiri adọrọ unu na-eme clean up yiri akwa dị very happy na-agba egwu ị na-promote the president of that country because mgbapụta mmadụ na my village a na-eme clean up na village onye na-promote na my village bụ PG na igwe offer they read the glory all the same thing na-eme na Nigeria ife a VDM ju na-eme but you people can never reason. A ga-egbu ndị mmadụ kama a ga-apụta maka ndị egwu achịmgba ụchachi ebe niile ọ dị deti ị na-eme the video emechaa Tinubu na onwe ya
ndị na-arụ dị ọrụ dị video tụarụ ndị APC tụarụ ndị United Nations tụarụ ndị nka see you said that my citizens are not happy with me. See the way they are killing everything. They know that I'm trying. You people can never reason. You people can never reason. Can go on another thing. Unuma before na mbu demonstration n'isi. Ana eje demonstration maka freedom in Europe. Na mbu ya n'isi. E ma the reason you akwụsị ije. Ka m kọwara gị. Eje m European Parliament, Belgium. We meet here one girl onye Congo amụ na Belgium. You met the girl gwa m. Osim, what are we doing here? That we know what to do. We should go and do it. If I bonye Congo, na arụ na Belgium. If the ụtụtụ ọma, ọ ife ọ mere ọnụ gwa m. Osim, na gwa m na our forefathers ebugharịsigo placard in Europe, mechaa ife anyị na-eme. What happened? Why are we still doing it? That we know what to do. That we should go back and do it. Onye gwa m ife abụ a 28-old girl onye Congo na arụ ọrụ na European Parliament dị na Belgium. Ebe a na-eme ka iwu niile dị n'ụwa. Eba mmepe osu da video tata kono fu video ebe na agwu enwero onye na-ejebere ebe ọ dị gị na arụ dị ọ ife gwara m sị m gịnị ka anyị na-eme ebe na anyị ma what to do we should go and do it, that we should not be a coward and there is you, not that we don't know what to do but we are scared to do it. Ya ka anyị eme demonstration buru flag na amaya during the time of Ojukwu ndị mmadụ bụ placard na amaya dị n'Europe niile. Ya ka anyị kara amaya dị 2027 2026 aka buru placard na amaya. Gịnị ka ndị ọcha chọrọ ịfụfe n'Africa? Gịnị ka ha chọrọ ịnụfe aka anụbe? We are still doing the same thing. No. So the same thing na good na-eme na Nigeria. Etukwuru goma na gwa onwe m eziokwu. Otu a Nigeria lekịta. Ife Tinubu na-eche na ọnya je third term. Second term abụrụgo on oppose. Ife ọ na-eche kịta third term ya. Ọnya je third term ka ọnya rapụzi ndị ọzọ ka ndị ọzọ chia. If I get a corner contemplate, nobody if you know 2027. Can I get you? And they can go if a VDM game. What then they couldn't there? What then I walk on there? Can go get a VDM and battle Mazen and the Karonga. Ato Mazen and the car life imprisonment. Never do social media, they think video, web video, where go. Naturally, Damazan and the Caro where diverted attention. To ife na-eme na Nigeria unu chefugodi case Maazị Nnamdi Kanu ka a na-egwudo okwu ife na-eme na Nigeria na achọrọ listen to me atụrụ your father nga ị na-ebe akwa na-eti mkpu na atụrụ your father nga mmadụ abịa gwa gị na achọrọ iji nga atụrụ your father wee divert your attention na ife na-eme na Nigeria, meaning forget about Maazị Nnamdi Kanu, let us focus about Nigeria. Onye atụrụ life imprisonment mgbe ada ga ekwuru desi nka nna wee sị hey ndị bayis na afọ Maazị Nnamdi Kanu anyị ka na-ezuzu ọ sịrị gị na achọrọ iji nga atụ Maazị Nnamdi Kanu wee divert your attention. If you mean abandon, stop talking about that thing. That is irrelevant. Don't talk about it. Let us focus. Maazị Nnamdi Kanu to life imprisonment. Come here on where's natural iji where divert your attention. It simply means stop talking about it. Don't think about it. Let us focus on another thing. Get the thing and say well under an assess you can assess because those people cannot reason. Keta ajụ onwe gị ajụjụ. Onwe gị opportunity igosi unu how strong ọ dị. It's not doing it. For what the party on our support. Man, how can they criticize Obi Kubana for joining APC? Why can't you not join the other opposition party? Come on, is there man to man? Do onwe gị ajụjụ. Gịnị mere na ọ chọrọ ịkpọ ndị rates wee ba the other party? Kava match is there APC man to man. You will not do it. Over the 3 days now, come election. Aramadi video. Then date tata. 3 days or 1 week or 1 month before election, video Amadi in his post. I don't know rather mono the week mono we phenomenon. Unamana Muzoni and Nukumba, or man of social media and bar, on like a way I guess you had. Then date tata. Upon no one. Then date tata. Mark, if I'm not wound. 1 month or 2 months or 3 days or before the election 2027. Onye amadi active na social media. Onye wiki di active na social media then. Either na hackera account ya, ma ona what has we fenya na account ya na eje. Ima the reason. Kan dem mari yare sa afa gini na eme. Ah to chazia vote ozugbo. Few days up tazia. Na ye, okay, we are going to go to court. Na enwota na esi we mia. Mgba the day has been done. Otibe kwa mkpu again. Betterment of Nigeria. Or maybe kwa mwena agu ni ife game.
etukwuru gọọmenti monitor Nigeria wee mara the way the system is working. mgbe ọbụla Nigerian gọọmenti bịa ka m gwa gị na Nigerian gọọmenti federal akwifere otu arụ aja dị kịta. Nigerian gọọmenti ada alapụ arụ aja otu a mfe na-eme fafta fadupuo arụ ọjọọ obere fadupuo ya obere fe wụrụzia kọnkịrị wụọ n'azụ ebe a. So ị na-ene anya ife obere oyele ọ dị ka ị ga-esi nwere oyele a wee scale through na something gbata asị na azụ ebe ahụ kọnkịrị. The reason fa ji edebe oyele a bụ fama na enwero sense na ya sị ka ị were mkpụrụ aịza dunyegodi n'oyere ma ọ gakwa atụ nọ ifu na adị oyere isi na iyi esi ebe a wee gbapụ. mana ndị otu anyị na-eje were mkpụrụ aịza tụnye ebe a fụ na awụ kọnkịrị n'azụ anyị bịazie bịa na-agwa gị ị na-agba anyị iyi maka ị na-afụ oyere and ị chọrọ iwere mkpụrụ aịza tinye n'oyere a ka ịma ma ọ ga-atụ. That is the problem na Nigeria. They will always keep small hole for you. Ga-abụ na ị na-anya were ya na-enwe hope. Onye mma 2023 jụọ ndị ma sobe m mgbe a ka m si eti mkpu na social media na 2022 ka m bido tibe mkpu 2021 na-agụ na enwekwa ife unu ga-eme na Tinubu ndị mmasị m ihe a kirie ife a bụ that man unu na-akpọ Tinubu bụ ezigbote guy man ọjọọ na eko si azụ okwu ọpụtakịta monitor Nigeria onye achịgo Lagos State gọọmenti ọ bụgo Lagos State gọvanọ and mgbe ọ bụ ya na Obasanjo adịrọ na mma o jirikwa ego na-ekonoko ife ni so ọ marụgo otu titi si arụ ọrụ. Onye bụ mbada guy man, onye abụ mbada guy man ọjọọ, onye adị mbada guy man ọjọọ ka na agwa gị. Ịma mgbe Maazị Nnamdi Kanu gwa gị na Tinubu ga-achị Nigeria ọ gwa gị ọ dị ka 10 years before Tinubu achị Nigeria. Ịmara ta mmadụ ịgwa gị something 10 years o ruo mgbe afọ ome. Ịma mgbe Maazị Nnamdi Kanu na Tinubu ga-achị Nigeria ịma mgbe o kwuru ya o kwuru ya 10 years abi 8 years o juwe kwuchi ka o juwe. O nwere ife na-aza itukwuru na gbakọ ife na-eme na Nigeria. And after Tinubu na money gachi akwụmfu this Erufa ya Tinubu na eme na fa na agbo nfa wo. Ya nwa bụ next president after Tinubu. Jekwa je de nka. Unu rapụkwara ara ife a na-eme na ọ na-eme ruo mgbe Tinubu chicha onye ọzọ gachi with that Fulani man Erufa. Onye nwa gachi. Unu aghọtara Nigeria. Ọ na-agụ m akwa na afụ niile anyị na-ata yet ndị mmadụ ka na-ezuzu ezuzu. Nigeria. Obodo my father nechara anya sị m ifuru obodo a. Chegoro ife na 2023. Ma ndị actors ma everything support Peter Obi. And mgbe afọ atụcha vote ozugbo fama na fama ahụ akpọ result ọ bụ na obere Peter Obi ka fa gbọrọ ata Nigeria ya enwuru ọkụ fa agbachi unu nkịtị. Ịma dịzị fa ji ọgbachi unu nkịtị fama na Chinefo ike a na-agwa unu kama fama na fa kpọọ result ozugbo ọgụ atasịrị ya mere fa kpọrọ agba result. Ada nwe Maazị Nnamdi Kanu kwuru nne m ụtụtụ ọma Maazị Nnamdi Kanu sịrị gị na mgbe ọ bụ na atụcha vote na Nigeria ọ bụ na akpọrọ result ozugbo gị forget it. Ya ma o ji take for 3 days. Onye na-asị agbara nje watch and see ọ bụrụ ino m nso nsuwe gị aka ntị maka Chukwu ke mụ na gị ọ bụrụ ino m nso wee kwuo this thing mgbabata gị na room nsuwe gị aka ntị eze apụa gị n'ọnụ. Hating people like you. You only talk about emotion. You don't face reality. Just watch and see. Maybe you watch and see how. You just to put on same balance. What that can this rubbish. When I got them I confidence. Madone there this thing na 2022. Onya mendo na page na there this thing fana forget say ifulu ifu. Madone there ma balance watch and see. Na 2022. Madone no. Sema balance mu je no rana. Nke ke na akpọ yi were ekwu ya. Na na akpọ yi mgba. Sema balance no nwe ife mma na no rido opuru ekwu eri. Nwa na ekiri unu amụ. Nke ke to that it will shock you. Ya chupu Tinubu jagaban. Na si to tukwu ya. Nwanne ide mma ya ide mma iwere gị je ọ bụrụ je na zoo were ọ bụrụ gị were gị nye tiger nne otu ịchụpụ jagaban na sit otu kwunu ya ka ihe eji PVC ọ gịrị wee chụpụ ya. So ndị nwe ike ịchụpụ jagaban bụ youth ifuru Nigerian youth eronu ntutu taa so that ya chọrọ anybody to na that seat. That is the only thing nwe ike ịchụpụ ya. Mana ọ bụrụ nke ka unu mee voting 30 states
na Nigeria bụ APC and man na Anambra State bụ APC. Anambra State bụ 100% APC. So not at one state. When even na that go Anambra na obna aka na emegodi na apụ ga na achi Anambra State, but Anambra State bụ 100% APC state. APC. Any other people ga-eme ka ya eme. Nwanne gee ntị ka ngwu ife dị iche mụ brain unu ada arụ ọrụ. Asụrụ mụ na support APC ọ na support Tinubu mana nna agwu ndị reality. Ife na agwu nkịta abụ the reality. No brother na support fa. I want you people to know my stand because tomorrow say no, I'm not supporting them. All the come one election people na Anambra State agba mụ na Soludo ga-win 100%. There is nothing anybody can do. Akwife ngwara unu. Akwife ngwara unu. Akwife ngwara unu. Soludo ga-win. Na Soludo ga-win abana like Soludo arugbu onwe na Anambra State. No na. Agbakọchago m. Kedu onye na-achị ma Soludo aka na Anambra State nwụrụ. Onye kala imechasị anụ Soludo ife. Soludo ka dị na-ebe akwa mgbe a na-atụ vote bụ Ifeanyi Uba. Ọ bụ na Ifeanyi Uba nọ ndụ. Soludo ka dị na-ebe akwa. But Ifeanyi Uba nọ ya. So enwere anybody nọ na Anambra State that time na challenge Soludo. Mgbe a na-achị ịtụ vote na Anambra State, egwu a na-atụ Soludo otu. Soludo nwere ike na-ala ndị onwe ya ụra. Dịka ọ da panic dị, ọ dị ka ọ na-eme campaign. Ọ nwere ife ọ dị aka ya. Because enwere anybody nọ. Nya me nju wepụta wee kwu. Adị m support Soludo. Soludo eme ife kwesịrị na ọ ga-eme. I'm saying it openly. Mana agwara m na onye wa ga-ewin. Agwara m na onye ga-ewin because onwere onye nọ. Otu aka ọ dị na nke Peter Obi na kedu onye ga-stop ya. Nigerian youth to the useless. Enwe ife dị iche nna m. Peter Chukwu gozie ịma na ọ da aga ya ọfụma. Enwe ife dị iche. Ọ ma ebe o si ejide fa na akpa ahụ. Ọgwa ifete fa na agha ala otu pụrụ ji na amụfa ahụ. Ọ mafa ọfụma. Ọ mafa ọfụma. Na se ma gbara nse watch and see to chog you. Ya achụpụ Tinubu na city jagaba ntu. Kele bi yesi wee chụpụ. Kele bi yesi wee chụpụ. Hope ụzọ dị mma. Fourth position etinya ịchụpụrụ ya na first time. Oro second time hope ụzọ dị mma win ya. Mgbe o buzoro ma win second time ọ na oppose dịka enwere onye na-amara aka ka njiwe nwa n'ọsọ ọnụ ka unu na so mbaka unu na-aba. And agwakwa mmadụ that time si na o buzoro ma ga-ewin because ọ sị m na ọ possible na anyị nwe state nka ka o buzoro ma ga-ewin second time na o nwee ike ime gbanye egbe. Kedu onye win second time? Unu na-catch feelings as in ị na-eji your emotion ekwu okwu ị na-face reality. That is the problem. Ife dị iche gị na ndị politician na fa na-efesi reality. Ife dị iche gị na ndị ọcha bụ na ị na-efesi reality. Mana nsogbu gị bụ feelings. And those religion ka eji wee wepụ your sense of reasoning. Tinyezie gị dị na enwe feelings na alụ. So feelings ka iji eme. Will everybody keep quiet for this man to come back again? It can never happen. People will never allow him. People, not you. You are not talking about what you can do. You are talking about what people can do. Onye ọcha na-agba gị, I will not accept. Onye ọcha ọzọ agba gị, I will not accept. Oru na nke ndị ojii, onye ojii agba gị na people will not accept. People, not to him. People. Onye ọcha ga-agba gị, I will not support. Onye ojii agba gị, people will not allow that. People. This is the difference. People and the nyanwa. Ntukwara na ndị mara ama agba nkịtị. Go on and ndị mara ama agba nkịtị. Go on and ndị mara ama agba nkịtị. Onye mere our forefathers ji wee karịcha. Our forefathers say that ewu ọra na-enye nri na anwụ na-agụ. Ịma maka ifo ọ bụrụ ndị 7 agụ nne na ewu anya. Oru na otu ịmaka na ga-enye ewu nri. Enwe ike Ebuka ya eje nye ya nri. Ama Ebuka ya eje. Ebuka sị ayi Ifeanyi ya eje nye ya nri. Ifeanyi asị ayi mba Chijioke ya eje nye ya nri. Chijioke tupuru wanzazi Chibuzo ga-eje nye ya nri. Onye ọbụla na-echief ri onye ọbụla. At the end of the day, ewu aba eri nri. All the same thing and you are waiting for others to do something. You are not counting yourself. So my brothers, you will see. See what? See what? Go ahead to Tinubu. Go ahead to Tinubu. I'm even gwara mmadụ. I'm even gwara mmadụ mana mmadụ awatara. I want for that village boy movement. No, ọ bụ na ndị mmadụ chọrọ ka akwasasị ya.
Chinye one goat for soup na chukwu gozie. Chukwu gozie Nigerian youth. Very useless and selfish people. And they can go ni fegeme. Offer obere ka atụwa vote na Nigeria. Una for this boy unu na-akpọ Bella. Unu enwero sense. Ka na agbacha unu ife na gemen. Enwe ike na ofu onye nọ na gọọmenti akpọtada Bella nye ya ego. Ma ọ kpọta one girl amakwa ama si anya bịa na social media ka ọ bịakwuo na Bella tụnyere ya ime. Ma ọ bụ achọta ofu actor ma o celebrity ama kunu call something n'afọ ọnya. So during the time of the vote, and when people gonna fight for Bella, when they gonna fight for politics, as they did in the protocol, they just in a date that in a different in nobody. In a date that in a different in nobody. Orube kwara mgba a ga-achọta ndị ofu celebrity na Nigeria. Maybe onye na-agụ egwu, ma ọ bụ onye na-eme film ama, ma ọ bụ onye na-eme content ama, or make something. Ndị youth divide ozugbo. Why will you do this? Nke a say you're supposed to do it. If I can do you to can use election adapter. I am a moon mgbe ọbụla ka unu yara ịdị in unity. Okay, jụọ m ga-ajụ. Nigeria bụ Muslim bụrụ Christian. Anụmanụ dị ka ga-ede poor. Mụnwa dị poor. Mụ na gị pụtara ya na anụ ọgụ religion. If you go our politicians, a Muslim bụ politician, call Muslim, the Christian bụ politician ga-akpọrọ nwaanyị jee na hotel na-aṅụ mmanya na-agba egwu. Wee religion debe na-akụ. Mona gezi bianya na drag Christian Muslim. But all those politicians, Obasara Orofa. Faga akpọrọ nwaanyị, agbata rufa nwaanyị feju n'ime room na agbo nwaanyị na agbaru fe egwu. Onye nke echefu n'obu Muslim, onye nke echefu n'obu Christian. Fa na enjoy. Jụọ onwe gị ajụ, ke ndị na-ebu tribalism n'isi? Ọrụ mụ na gị. Mgbe onye chief go senator onye Igbo na senator onye Hausa na anụ ọgụ maka tribalism. Mana ọ mụ na gị. Ife onye Edo na-enwere ego dịka gị kugbuo ya. Onye Yoruba na-enwere ego fugo dịka gị kugbuo gị. But all the big people, ma ndị Yoruba ma ndị Hausa, fanche niile dị like this. Fanche niile dị otu a. Ị na-ewere Hausa man na-enwere ego iwe. Hausa man na-enwere ego na-ewere gị iwe. Ị na-ewere Edo man na-enwere ego iwe. Edo man na-enwere ego na-ewere gị iwe. Jekwuru ife dịka Obi Kubana na E-Money. Fana ndị Hausa youth nwere ego dị otu a. Fana ndị Yoruba youth dị otu a. Fana ndị nke Edo State dị otu a. Ma onye afọ bụ Christian ma onye abụ Muslim ma gbasara ọrụfa. Ọ mụ na gị ka eji eme eji esusu ife niile. Ọ mụ na gị. Very useless and stuff. Ekpeti m njide unu nwere 2 by 2 bukacha ugwu na alụ. Ọ mụ na gị ka a na-emerụ. This is an Hausa man. This is a Fulani man. This is all the big men. Ọ gbasara ọrụfa. Ọnwụ dịka enwe ike sef ofu onye Christian agbata bia. Ọ n'ime ụlọ kana bunye onye Muslim onye politician senator nke arụ abịa na hot na-agba egwu anya na-afị aka na arụ eme ọtọbakọ. Ọ mụ na gị ga-abịa buru ya n'isi. Akwa ifu poor people nnọkọta na-ajụ enwe buru na awụpụrụ anyị n'isi. Mgbe onye ka ifu all these big men kama na-enwe nsogbu. Oke jụzi onwe ga-ajụ the APC ịkpọla asị ịkpọchasị ya APC asị. All the big men bụ afọ Nkubana chief priest nke ebe ọ na-adị ka ọnya bụrụ Chetima n'isi. Afọ kwuru Zenko na-etikwu moto ya. Ọ bụrụzi ya Paul Reche dị idiot ka gị ga-etukwuru ana na-aba mba arụ n'afọ kacha gị na-adọkacha onwe gị. Ifu ndị big men fa na-emere onwe fa enjoy. Ifu ndị big men fa na-emere onwe fa enjoy. N'aka. Fa na-emere onwe fa enjoy n'eje. Gwagodi m ọ dị our politician ana ama ndị bụ Muslim na ndị bụ Christian. Apart from onye asi steeti dị otu a. Apart from state, gwagodi m ife dị iche all these big men. Na Tony Onumenu nke onye nwe UBA Tony akwa ya Tinubu na mbasị. Ọ na-agbagodo unu na Tinubu ho suru ya ọfụma. Gụnwe tukwuru side na-achọ ebe eji weta isi eji wee kubu Tinubu. Efuzi ya ebiro ya na Igbo. Ọ na-agbagodo na Tinubu ho suru ya ọfụma. Dịka gosikọt na ọ bụrụ ife na-eche ka ọ na-eche. Onye nwe mere enu emere ana. If you allow Nigeria to make you to be poor, ọgwụ achọrọ ịdị poor. Ịlapụ Nigeria ka o meghị ihe ịdị poor, ọgwụ achọrọ ịdị poor. Maka ọ bụrụ sọ gị ka amụ n'ime obodo a. Ọ bụrụ sọ gị ka amụ n'ime obodo a. Okay, ngwa all the poor people gather together. Ka mara ife a ga-eme maka ndị kpatara ego. Unu ama nkwakwa. You people will never accept. Atiku onye Yoruba onye Hausa ama ma ofurani onye agbara onye Hausa ama ma ofurani
Muslim. Erufai onye Fulani, Muslim. Peter Obi onye ụka, onye Igbo, Christian. Kagasi aba facheri facheri na no bara one umbrella. Ota kesi agba ifa nwanyi. Otu a. Ota ke kro mwaja na ba ga ade. Fa na enjoy. Poor people iptala na moyale. Iptala na moyale. Ụfọdụ n'ime unu ga-afụ business gị na onye Yoruba ga-eme mba. Ọ maka na onye Yoruba, ndị Yoruba tụfịa akwa. Elapụ business etipia. Ifu business otipia. Isi mba de chọk gị I don't want to have anything to do with Yoruba people. Nke asị ga don't want to have anything to do with Hausa people. So ndị na-anụ na that not of poor people. And onye mee ka juwe dị poor. Echeta m Gozie Oke mba. Gozie Okeke na yes, Gozie Okeke na-agụ egwu mgbe akwa ọkọ na-abụghị ego. Unu ewe bịa na-aba mba. Nwaanyị akwa ọkọ ga-eji na-abụ ego. Onye na-eme ife ụka onwe feda man gwara unu nọ n'unu dị useless. Men unu ada eche that man sịrị unu oh so mgbe akwa ọkọ na-abụghị ego n'nchọ ka ọ sị akwa ọkọ I bind you in Jesus name, I bind you in Jesus name. Ọsọ n'onye mere iji wee dị poor. O mere onye ọ gwara unu onye na-eme ife ụka ka native doctor na-agwọsi ọgwụ ike bịa na-abụ ego ọ na-atụtụkọ dị ego emechu na ewesị awa oji onye tụtụọ dị ego wee gwu na the reason mere iji wee dị poor bụ na ịmara ife so if you chọrọ ka ọ na-asị akwa ọkọ I bind you in Jesus name, I bind you in Jesus name. Sọsọ datin dama kwuru ebe ero ekwesịghị ime ka ị na-eche eche ka woman being. Sọsọ datin dama that statement ka ọ bụ nke a na-agba nke akụkpọra nke na-eso ndị Zion emecha ọ dịka ya na ndị Zion onwe obere misunderstanding na ọgbakwuru akwa ọgọ ọja na nke akwa ọgọ ọja na nke JCM akwa the same person na-akọtọ ndị dibia na social media. All these native doctors they are animal, they don't know anything, don't associate with them. The same person je na nke akwa ọgọ enyi ya nni orie anịma na anụ dị na ba akwa ọgọ bụ anụ enyere ọgwụ na egbu ọgọ bụ akwa ọgọ egburu ya mmụọ egbu efi egburu ya mmụọ enye the same guy nyo na ebe a na-eri waja mefa ga-eme these people. The same person na condemn ndị dibia na agwụ na ndị dibia dị useless na ndị dibia mere nka. All the same person je na nke akwa ọgọ the bishop ndị dibia agba ọ bụrụ na o je na abalị ka unu yara ifia na o je open na go to jecha German onwe dịka onwere native doctor na Germany mecha be na agwụ how good akwa dị to him na akwa introduce ya mana enwe some of you na afọ akwa ọkọ si wecha ka ewere okwute tukpuo na you can never associate with him. Ọ bụzi ya ka nga agụ gbora sunu na Zion jikwurufa amara mgbe poor people ga-enwe sense. Poor people are the problem of Nigeria. Poor people are the problem of Nigeria because they don't reason, they don't think. If you pass that, so you are an idiot, you don't know anything. I thought this guy had brain before. An adult, so if you be boy, you cannot debate, you cannot do anything apart from boy. Be governed by APC or don't go to be governed or we for Merun. If I sometimes not confused, all mean is in an adult and was a choice as a woman being.